o nwere okwu anyị kpụ n'ọnụ tupu anyị agaba ya bụ nje aka m bụkwa lọlọ 1 mụ na ọnụ Doris Ifeoma. o nwere ajụjụ ọzọ ajụla anyị gbasara ya bụ gịnị idobe obi anyị ọcha. Kedu ajụjụ dị fa ọ sị anyị ma mmiri ọkụ ndị ọcha a na-akpọ tii na kọfị ma o nwere ike ime mmadụ ya bụ obi nkolopụ ya ha atak ya. Mba mmiri ọkụ a mana mmiri ọkụ kwanụ ihe ọla nwere ọrụ ọ na-arụ n'ahụ mmadụ. Onweghị mgbe edere na mmiri ọkụ ị na-aṅụ tii ma ọ kọfị nwere ike ime obi ekoropụ mmadụ. Kama ahụ mmadụ dị iche iche, onwe ndị na-abịa ha ṅụọ kọfị ha sị na ọ na-ebu ha ajụ. O nwere ike ọ bụrụ na ahụ gị naghị eri nri ọfụma, ahụ nke ga na ọbara adịrọ gị n'ahụ. Mana onye ọzọ na-asị na ihe a gị ọ na-aṅụ ahụ adị ya mma, so ọ ka ahụ nke gị dị. Mana onweghị mgbe ọ ga-awụ ihe ga-ebutere gị obi nkoropụ. Ịmara ka ahụ gị dị dosere ya iwu ya. Daalụrị nne unu anụghị ya na mmiri ọkụ ndị ọcha anyị na-akpọ tii na kọfị na ọ nwere mgbe o yi ebutela anyị obi nkolopụ a na-akpọ heart attack. Maka gịnị? Arụ dị n'iche n'iche. Ọ nwe onye dịka ụdị lọlọ anara m aṅụ ife ọbụla bụ kọfị nwa anya aṅụ omee m nkọwa ka onye gbuwa isi ọnya mere na m ada mụnwa na onwe m ada m aṅụ ya maka enwe m ụbụrụ ọchịcha otu a ka ụbụrụ m rị. O nwere onye nke mma onweghị ị ga-agwa ya kọfị ka ọ na-aṅụ ifugi ya ọ banyekwana ya bụ okwu anyị na-ekwu na o si na ka ụdị arụ mmadụ dị na ka obodo isi ya ebunwu ya bụ mmiri ndị ọcha dị. Ọzọkwa ọjụ ma ọ sị m lọlọ na ụkwara ọchiningu a na-ebute oyi na-ebute a na-akpọ asthma ma o nwere ike ime mmadụ obi nkolopụ abụ heart attack. Ụkwara dị iche nke ya ihe na-ebutekwanụ obi nkoropụ ya dị iche dịka anyị si ekwu n'ihe gbasara oke mmanụ cha junk food ihe ndị ahụ. Onweghị mgbe na ị na-akwụdo ụkwara ahụ mezie ego obi nkoropụ mba ọ naghị ebute. O kwuru na gịnị mee na ụkwara ọchiningu a na-akpọ asthma a nwere mgbe o ji ebute obi nkolopụ akpọrọ heart attack. Nọọ ife ọ zara anyị o wee jụọ anyị wee sịkwa m ọzọ sị m lọnzi ya ọ sị m kedu kene ife akpọrọ junk food a maka na ya amasịrọ ndị a bụ junk food a ịma na a na-asị junk food a ọ jụ m sị kedu ife bụ junk food a. Junk food ka m si ghọta ya ụdị nri ya na-aga ihe ọtọ bịrịbịrị a na-etinyekarị na nri iwere na-eri ịga gote na ọ na-atọ ụtọ nke ọbụla ị na-eri ma nke a na-aracha na-ajụ oyi oge ọbụla were na-eri ọtọ bịrịbịrị ọ naghị adịcha mma n'ahụ mmadụ. Daalụ. Unu anụghị ya junk food o nwere ife nchọrọ ka m kwuo ebe a maka na ihe juru n'ime ya wụ shuga carbohydrate na-ekwu okwu ya end product akwụkwa gị ofu kaba anyị na-ekwukwu okwu ya ofu kaba ahụ unu anụghị ya o nwere ife nchọrọ ka nkọ gị bụ onye na-ede eli ụmụ ụdị nri a ịma na o nwere anụ afa na-edibe esi nri n'ụdị ebe ha na-ericha ụmụ ihe ahụ atachalụ nka ata nka erie nka eghe nka ụdị nri a o nwere ife nne nchọpụta ofu ụbọchị ịma na anụ afa na-eji esibe ụdị nri a ịma na ada esi esi hapụta ha mịa ya amị ịnyawa anya ifu na mmee ka na-eru na ọbara ka dị n'ime anụ anwa ọbara ka dị n'ime anụ ya bụ anụ ada esi ike wee jụọ ọkwa anụ nke ọya bụ ntasịa ọfanatịa mma n'eze ịpụtazịa tizie anụ ọbụgodi nwatakịrị na nwere eze tizie anụ n'ọnụ ka ịtabana ya na ị na-ata anụ o jiri aka agbalie gị n'ọnụ mgbe si na m aghọtara mgbe tupu mmalị ife gbasara ife a na-eme junk food na ndị otu ya ka m nọ na-ajụ kedu ife kpatara na mgbe ọbụla ụdị anụ fa na-esi ebe a na-abụ anụ ya bụ imetụ ya itinye ya n'ọnụ o derie ọ dị ọkwa agbari nọ nderi mana ọkpụkpụ ahụ dị n'ime eyere ọbụdị sọ ọkpụkpụ n'ime ya ọkụ ka esigidere anụ ahụ ye asịsị ka esi sizie anụ eyi ọfụma ọkpụkpụ ya ọbara aka dị na ya ọnya bụ nsogbu a
ọzọ dịka nwanne ya bụrụ na ọ jụkwa asị na unele nya banana n'ọnụ oyibo ma ọ na-eme gịnị na ọ na-ebute obi nkolopụ abụ ha ka ataki banana unele wụnụ mkpụrụ osisi onwe ihe gbasara ihe na ọbara nkolopụ obi nkolopụ ma ọ wụ ọbara mgbali elu ma ihe ga-enye gị nsogbu n'obi onweghị mgbe ihe gbasara ihe na biko na-erigodi ihe nke ahụ dịkwa mma na wụrọ onwe ihe gbasara ihe na ihe na-eme gị n'obi na anyị na-akọwa na nya bụ unele dị mma ọ dị mma n'ahụ mmadụ mana ọwụrọ ya ka eji agwọ ọwụrọ ya gasị na ọya nwa na eji agwọ ihe na-emetụ gị n'obi isi ya were unele were ji gwọọ ya ọ nwere ihe gbasara ihe na ya nke ahụ wụ nri nke ya mkpụrụ osisi dị ile onwe ya iche ọ nwere ihe eji agwọ ihe gbasara ọrịa obi ma nkoropụ dị n'obi daalụrị nne ndị be anyị ọ dịkwa ka oge anyị na-ekwuzi kwalụpụ mana tupu anyị akwapụ ya bụ ibu ọ ka bụkwa n'isi mbido telivishọn ebe ife niile na-eme ọ bụrụ na ọ nwelụ ife ịchọrọ ka anyị kọwalụ gị ọfụma gbasalụ ajụjụ na azịza anyị za n'ụbọchị tata ị na-anyị n'ife onyonyo ihe afụ ka afọ anyị na akara ekwentị anyị na-aga na ya ịchọba anyị na ya ọ wee bụrụ ya bụ na ọ ya adịbazi ụbọchị nta ka anyị chụọ n'Owele Nchi aka m bụkwa onye Lọlọ Ugombaisi Mmiri 1 ofu a n'Igwubokodu Ụmụoji mụ na ọnụ Doris Ifeọma na